mom say, labor, you know about that, Leon Wagon and Miro, man, be hungry. I don't want to get a shares. I don't him nachi. Then gave Pachi who got now, Tingi who have crop, no cognac or not, can make interview respect your will. Okay. I watch him nachi. May share no gay, one no gay. You could go keep which are on gay. Now, mammy may escape him beside Ibranga big and Uremon no gay. I think I told that I'll bring you down here. You think who get a knock on Yamaro Kunihu. Akwema the weapon na like a billion to get Lara Manso. Okay. Yeah, they say by now. they got them got hunger. I put Togi here now. Trenum na bia camp outside. Camp outside, they gonna have more man on inside before. Camp outside, hey. No, we look on hospital. How long? They can't do that. No. We're going to reverse it, yeah. I said you would have to be. What I saw be again, what I can Maguman outside one thing here. The narrow. Gafro to Chile Camangoko. Gafro. That would have fun. No, young more than a parazo. Oh my where? I didn't wear. Mangan and Pagada. Mbawana. No, one. Mangan and Pagam. I need the parrot to let the man I had. Oh, when they na go na yard come na no mangaro. So I got here to parrot to let the man I had a trail with them empire. We want to do the last. I follow them. I am Jubiana life again. Here we short again. I'm not doing serious adjunct. I don't him nachi. Then woke up and organize here. Oh, yeah, oh, yeah. Oh, nebom. Never. I ain't been at the same house. Oh, nebom. Boy back. Oh, nebom. Oh, Chief, where give me again? Oh, nebom. Yeah, for now. Oh, yeah, ready. Hey, I am my Chief. I am my Chief. Salutes. Happy Sunday. Hey, Danya. Onyanwa. Hey, I told that the takushes here. I told that the takushes here. Don't want Chief. Oh, no, church. Chief, wow. takushes here. Anyway, Chief. Wow, Onyoza. Come wow. I love to take it up. I'm not more than the cave. Mba, ụka mmụọ naanị m bi obi na ụlọ ọzọ mmụọ ebiri na ụlọ mụ na LBD here. Lagos. Ibi na Lagos. Onye ahụ takushes do ọja akwụkwọ ụgwọ ụlọ. Ọ na-akwụ n'ụgwọ ụlọ na ma ọkwụ ụgwọ ụlọ a ga-achụpụ ya. Ọ ya go inside, ba na room gị. Egburula m oge. Abala m. Anọ m n'ime ụlọ ya. Onye ebe. Onye Abia State. Ebe na Abia State. Amachara. If you laugh here, I bring you down. I'm not joking here.
Anyị dị anama chọọchị adị ochi m chiga ebe na amachara amachara ebe na amachara Chineke agbaghị ọkụ okorobịa tan ana amachara ebe na okorobịa taa ebe ahụ na nga ahụ ka vileji m nọ ọba ahụ ya gịnị gburu mpa gị na mma gị mpa m emere mma m ọrịa ya ọnwụọ so mpa m edinte ya so ya ọnwụzi ele ọrịa emere mma gị ọtụre ọchịrị edemeko mpa eish ọ na-ege out of this place gị na ụmụ nwoke nọ mba na mmadụ na-ekwusara m okwu m na-agwa ya na anọ m na kọl mmadụ na-ekwusara m okwu mgbe ya anọ m na kọl n'ime ụlọ ụmụ nwoke ji abata ene ha ije eme short time n'ime ụlọ gị Chineke ekwekwala ha ọjọọ mba Chineke ekwekwala ha ọjọọ ihe mere onye ụlọ ya ka ọ sụta n'ime ụlọ gị bata di ya ọ na-ebo mbọ anya niile na-eshikọcha ite awụ Sọnde onye ọbụla na said so ha na ndị pati a na-eme na kọmpaụnd iwe otele ndị nebo na mba Chineke ekwekwala ha ọjọọ mba evigere m ha ite ha ji shie nri ọnya ma ha mere ọgụma wa ada ka ewu ụlọ abụ m osotala azụbọn ịdị afọ ole 25 gịnị ka ị na-arụ ewere m shọp ebe m na-ere akwa mmadụ letarala gị na kọmpand ị nọ n'ime ya onwe ya na-atabela mmadụ letarala gị na kọmpand akwa eziokwu ịlụ ọjị onwe ya na-atabela m ntozi ashị onwe ya na-atabela m onwe m onye tarala gị na kọmpand ị nọ n'ime ya Chineke kwukwala emente m ihe ka mba iji eshi ushi mba akwụkwọ ọdọla gị mbụ mba enwele mgbe ị nọta aga ịtamunwe tapụ n'ụzọ ịbala nshi na ahụ gị mbụ ịbala mamịrị na ahụ gị mbụ ebere gị ugwu ebe gị ugwu Otele kanda a na-atapụbe ihe ụtọ dị ya n'ime a na-ata gị eji rọba nwere ihe ụmụ nwaanyị na-eji eti n'otele eme imele nwaanyị na nwaanyị mbụ ụmụ nwoke ole dinara gị ofu atala ahụ n'ime moto mbụ mba onye dinara gị ele ebe ọ nọ ọ nwụrụ anwụ nwere moto accident Otele Rosana afta ọ matachara gị ya nwụọ mba ọ na-ala vileji so ndị gọọmenti agba ha egbe tụrụ moto so ha nwụọ Otele Rosana gịnị ọ tara bifo ihe eme mba ya ele ebe ọ laga vileji ọwụ onye Anambra be gọọmenti agba ya egbe ya nwụọ ha dị 4 so agbara yanwa na nke ọzọ ofu bụ onye ka anyị jere hospital ọsọsọ nke ahụ nwoke dị ndụ kemgbe ahụ etala onye ọdọ mba enyere ụdịdị atara gị ọ onye ahụ tapụrụ gị
Yes. Mgbe ọ tapụrụ ego ji aka tapụ gị ka o ji ụkwụ O ji aka. aka ịkpa kọwa aka nri Amara m echepụtara. ichete afta ọ tapụrụ gị weta aka ọ bịara nwere mgbe o were amụta ihe mgbe o tighị amụ ele ihe i mere Ebere m akwa. The first time. ọ ya bido dị akwa nga I'm not joking here with you. Bido akwa ibere mgbe a tapụrụ gị ele ihe wụ your problem. Lee ya mgbe i beghị akwa i were aka tinye n'anya gị bido akwa ibere hold on Mimilicious scray sips ama block gị that thing in a type from there is against my rule. Ya bido dị akwa Leave me alone. What can she back one? a na-ata gị ga na-ebe akwa si ya leave you alone. Eh? What can she be now? Genotype again. Ana m anụ dị ihe ị na-ekwu o. Genotype again. Genotype again. Blood group. B positive. And I'm hold your camera. I'm not seeing you. I'm not seeing you. You try out. So I'm gonna just not. Chere. Enough. A block kwara mbiko enough mo wo photo me enough mo. Eh ya hu ga hum ge equala camera. Call your phone number. Apum na my camera mami ene me phone. Call your phone number. 090 20 090 2191 8009. Oh God. This network. 090 2191 8009. Open my camera. I really feel. Young boogie beba. Young boogie beba. Sorry, I can't hear you well. Young boogie beba. Sabi kewe libana manu ineku. Your first time of coming here. Young boogie beba. Okay, yes, it's my first time. Akwe mani ho wala mmere ba ga social media niile. Yes, sir. Edi afole 23. Negina naga hano na ya de there. No. I have on a village. My mom is late, actually. Omwa kebranga asukara beke. Sorry, sir. Omwa kebranga bia takoshi asu we English agbe shigara here. No, sir. Onye kidi mu ge kwere n'anya. Nnewe eye problem all the time dey. Enwere anya cataract. Eh? Onwe eye problem. Enwere cataract anya gesi bi nwere eye problem ge bia nga bia takoshi bese. Oya. Mgbe nwe m cataract n'anya o. Damn you. Lanya. The way phone na la ke pilot ke lazo. Okay. Sir, Omo, I want to keep this phone now. Sorry, if I go keep this. Wait. No, keep on me. Last off ma. Tonwa. Eh? Tonwa azo. Whatever fast bia.
Telero sana. Bịa were phone gị. Hey, sit down there. Gị bịa makpuru ka nkịta amụrụla nwa ọhụrụ. Gị bịa makpuru ka nkịta mụrụla nwa ọhụrụ. Oh, sorry, sir. Were phone now, we take close to your face. Let him mega anya kanchi. I must say when I problem, get your interview. Onye ke na game ebakru na family ha. We ozere go shishi biaji de megaka. I must see shake umelege. Get your fair interview here. They hang up your My board. Ishi. Jogi. Wanya be. How more Imo State Ikeduru? Ebe ni Ikeduru. Iho, who might be me who? Ebe no ma baby ho. Oh, might be me who Iho Dumeze or Emsh. Iwanya be nne. Local government go again. How more Imo State? How more Imo State? Ikeduru local government. Iho, who might be me? Me get focus here, happen that phone each and I cannot hear now. Me get focus here, make interview now, bring you time. Me get focus here now, happen that phone now. Me make interview here, no, me ganya na, ko you shit of Igbo. If I'm on anya ga pokesha. If I'm on a get lero yanya. If I interview ni me wala na, ko you shit of Igbo. Ebe na evu amu. Bokesha anya gị na me make interview na. Get focus on Ghana. Mama ya mbutu ogi here now. Aha ge. Aha mo favor. Aha Igbo gị Chile ka agbago ko ndakpọ ga favor nwere uru ha bara. Aha Igbo gị Ugochi onye. Ugochukwu. Ebi shira wachai. Owerri. Ị gara ụlọ akwụkwọ mahadum. Mba. Gịnị ka ị na-arụ? Enweghị ọbụla m na-arụ na but m na-eme business. Ele ihe M na-ere akwa ụmụ nwoke and m na-eshi nri. Enwe ihe ị na-arụ imege business. Ele nke m na-enwe ewe. Ịrụ ahụ ọrụ but imege business. Ele ihe ị rụga my sister. M na-eme business. M na-ere akwa ụmụ nwoke. Business imege ewu nke onye. Ọ nke mụa. Ifenti ele mbọ. Mba. Enwele nwoke ọbụla tarala gị ga-ebi ya golo. Mba. Akwụkwọ ji adọ mmadụ na family unu. Mba. Ashị ma ọ dị gị. Mba. Mpa gị na mma gị ọ dị ndụ. My mom anwụọna but daddy m dị ndụ. Ndonna mma gị ọnwụọna. Gịnị gburu mma gị? Ọrịa ya anwụ. Ndo orphanage daughter nwa na-enweghị nne. Ndo nkịta ọ taala gị mbụ? Mba. Ị gagidele n'ụzọ mbụ mmadụ apịa gị aka n'anụ taa. Mba. Ị nọrọ na n'ime moto mbụ ga-enyo ahụ na public pụọ.